I hear you, sir. Thank you. Jehovah, audio daddy, monerimo, ajakata na bije nwe onye kwuru yiri gị. Akwa gị bodogwu ije ma jide ebube. Ababa na-ekwunye ji mmiri. Ọtụma afọ ndị sọbe. Sọsọ gị bụ ome. Ọsụ afịa ọsụ mkpọ. Ọ na-ekwuru onye jeburu ejebu. Sọ gị nwa bụ Chukwu na-eme mma. Ewo.
Jericho. I hear you, sir. Thank you. Jehovah, Odionye Dikadi, Monerimo, Ajakata na mije nwe onye kwuru yiri gị. Akwadi bodogwu ije ma jide ebube. Abata na-ekwunye ji mmiri. Ọtụma mbọ ndị sọme. Sọsọ gị bụ ome. Ọsụ abịa ọsụ mkpọ. Ọ na-ekwuru onye cheburu echebu. Sọ gị nwa bụ Chukwu na-eme mma. Ewo.
mmadụ oke mgbe na-eme ma ọ batụla dị mma ọ na-apụ dịka ihe ojikọ ya jụ n'isi mmụọ na-apụ apụ oke mmụọ kodogwu nwoke eze kabiyesi ọba ọ mara mkpụrụ obi n'iji ya n'isi ndị niile du ha na n'obi afọ ya ibuchi anya ja ụzọ aka na gbachiri ụzọ nwoke obiọma olileanya nke ndị nsọ anyị ya lele ọkụ mire ya ọkụ ọ gịnị ka m ga-eji tọrọ gozoro gị aka ma bụ isi ala nye gị eze ibuchi anya ja ihe rịọ
otumejeje otumanana otumejeje otumanana chukwu na-edumo otumejeje otumanana. All right, welcome back. So we are going to start without wasting much time. My brother Exodus, you are welcome. You are welcome. We were not able to run this program last week, and today we have to do the needful. Please, if you have chance, join us as we are going to put the link. Join us. What we are here to do is to declare words and appreciate God for everything so far. And in any condition, we have to appreciate God for everything. So the link has been shared. We are going to start. Can you just lead us let's just lead us opening prayer, please. All right. Happy Sunday to you, Mazekai, and happy Sunday to lovers of freedom, Genevieve friends all over the world. I greet you all, my brothers and sisters, in the comment section. Chineke na Ngozi anyị niile n'ụbọchị nke taa, as we gathered today. So, in the name of Father, the Son, of the Holy Spirit, we're here again here tonight. We're here again, depending on your time zone, in our brother's channel, Mazekai Report. The place we normally used to gather to come and relate with our God. Father, we thank you, Lord, for this another wonderful opportunity for us to be here again. This is the gathering of your own children. So wherever 2 or 3 are gathered in your name, you are there in our midst. Father, Lord, we are here in the name of Chukwu Kabiama for us to come and pray, for us to come and relate, for us to come and talk to you, for us to come and praise you for all that you have done from the beginning of this year till now, for your grace you have bestowed upon our life, for your goodness upon our life, for your kindness upon our life, and for your divine protection upon our life. Without you, we are nothing. Father, in you we live, in you we move, and in you we have our being. It's not of him that runneth nor willeth, it's you that showeth mercy. Thank you for showing each and every one of us mercy for us to be alive today. May your name be glorified in the name of Jesus. Yeshua Mashiach. Father, Lord, even as we have gathered here tonight, Father, our people that are still on their way gathering, going to join here right now, people that are going to join later, may then join with an excellent spirit. May then join with a genuine mindset. May then join knowing fully well we are in your presence. And whatever prayer we're going to render here today, let it be accepted. Let it be accepted. May you answer all our prayer points today in the mighty name of Jesus. We declare this meeting open in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. In Jesus' name we pray. Amen. Thank you so much. Everlasting Father, King of glory, we have come again this day. We thank you for all you have done. We thank you for the life that are given to us. We thank you for your protection. We thank you for your guidance. We thank you for without you we are nothing. Everlasting Father, King of kings, Ancient of days, we have gathered here once again from different parts of the world. We have come as a brother, as a family, as a sister. We have come as one people to ask you, O Lord, for your mercy, to lend our activities before you. We come before you, O Lord, with a heavy heart. Everlasting Father, King of kings, you are the God that searches all hearts. You know our thought and our being. You know us before we were formed in our mother's womb. We come this day, O Lord, asking for your mercy and for your divine presence. May you, O King of kings, usher your mercy upon us, wash away every iniquity. Anywhere we have gone astray, knowingly and unknowingly, physically or spiritually, in any form, in any shape. Everlasting Father, King of kings, we tender ourselves before thee. Father, King of glory, we ask that you will pour in us, O Lord, your mercy and your love. May you, O King of kings, grant us, O Lord, the privilege, Almighty God, to be in your presence. For your word may declare to us that a prayer of faithfulness like abomination before you, O Lord. Anyway, have offended thee, knowingly and unknowingly, we ask for the mighty blood of Jesus Christ to wash away all our sins. Father, King of kings, may you sanctify us and purify us by your infinite mercy. We stand, O King of kings, before thee, O Lord, like Jeremiah of old, like Moses of old, like Elisha, like Elijah. We pray unto thee, O Lord, for you are God, we have no other gods. Everlasting Father, we have come, O Lord, not to cause any chaos, not to attack or create problems, O Lord, among each other.
Father, but we have come, O Lord, based on what we are facing through, based on injustice and inhuman treatment that our people have been are following, our people are going through in a daily basis, in our daily life. We come, O Lord, that you are the one to save us. We have come, O Lord, asking, O Lord, anything that you have done, any sin that followed us from our father, from our lineage, from our forefathers, Father, Lord, by the power of your death and resurrection, we ask for your mercy. May you grant us, O Lord, King of Kings, the willingness, the zeal, the power, O Lord, to cross over any barrier, any temptations being made against us. Let it, O Lord, King of Glory, be removed. Every mountain, O Lord, before thee, O Lord, may it be dissolved. We pray, O Lord, that you will grant us strength and power to conquer principalities and powers. Any evil doers, any gang up, any man or woman plotting and planning any negativity against us, against our brothers and sisters, especially those of us who have guided, O Lord, to lend our voice, O Lord, in this prayer. Father, King of Kings, may you be our God. May you reign upon us. May you shower your mercy. May you shower your strength. Lead us through, O Lord. May you, O King of Kings, deliver us. We have come, O Lord, to pray, O Lord, for our loved ones, for our leaders, especially Master Namodekano. We pray, O Lord, that you shall strengthen him as they have gathered, O Lord, waiting for him to give up, waiting for him, O Lord, to be put to shame. They are mocking and laughing at him. May you, Almighty God, surprise them, O Lord, with your wonders and power. May you, O King of Kings, be his God. May you move before him. May you be with him. May you come after him. Surround him, O Lord, King of Kings, with war of fire. May you, Almighty God, King of Kings, that bestowed power upon Israel, when they march, O Lord, around the wall of Jericho, and when the wall begin to fall. Every walls of Jericho around him, may it collapse in the name of Jesus Christ of Nazareth. We pray, O Lord, unto your daughter, Dr. Ngozi Orabueze. May you, Almighty God, as enemy have come, O Lord, to accuse her in different ways. They have said all manner of things, Father, King of Kings, but you are the judge. May you protect her and preserve her. May you, Almighty God, free her from the shackles of kingdom of darkness. As they gather, may they fall. As they rise, may they fall. Those who are working hard, doing all manner of things, O Lord, to put her down, may they, O Lord, King of Kings, go down before thee, O Lord. May they never succeed in the name of Jesus Christ. We pray for the life of our Prime Minister, Reverend Prime Minister, Simon Ekpa. Father, Lord, may you, O Lord, King of Kings, protect him. May you guide him, O King of Kings. May your light, O Lord, never cease upon him. Strengthen him, O Lord, King of Kings, and prove to him that you are the God that liveth. May you, O God of Shadrach, Meshach, and Abednego, be his God. May your light never cease upon your people. May you prove to the world that you are the God, that no man, oh Lord, there's no one beside thee. In the mighty, all powerful, holy name of Jesus Christ of Nazareth, you have prayed. Amen. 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 Coach Hughes, let's hear from you. Ndewo Mazi Ndewo. from my side. Dear friends all over the world, Ndewo, happy Sunday to you all. That's the truth. Coach Hughes, we are not hearing you. Is it your network? Please, guys, the link has been pinned. Join us as we move forward. I want you to join us so you can declare it. Let us just utilize the time that we have. We are not going to spend much time. We just want to go direct to the prayer. Please, Coaches, can you just mute yourself? Yes, Let's hear am from I you. coming out now? Am I coming out? Yes, you are. You are. The mic is yours. Thank you, Father. Thank you, ancient of this. I am that I am, omnipotent and mysterious. You know, we say yes, no man can say no. The God who opened the door, no man can close it. We all are coming to your presence this hour. We pray whatever thing that you're going to use your son, which is the one that have this platform, whatever thing that you're going to use him to preach to your children all over the world. May it be what you're going to bring freedom for all your children in Biafra land and all your sons and daughters all over the world in the mighty name of Jesus. Eternal Rock of Ages, the King of Glory, the Lord of Lord, we pray this hour. We commit our leader, Mazi Nnamdi Kanu, to your good care. Even our Prime Minister, Mazi Simon Ekpa, and Dr. Ngozi Orabueze, all the cabinet members, all those that are looking, all those
that they are fighting for the freedom of your children. Father, we pray, may you give them the wisdom, give them the courage, give them whatever thing that they need, and those that are supporting. Father, we pray, may you, God, give us the grace and your protection for us to do what we're supposed to do in the mighty name of Jesus. Most especially our leader, Mazin Namdekano, that is in Nigeria here. Father, you are the one that sent him for this job. I pray that the plans of enemy wants you not to see him. All the plan that they have planned to subdue him. Father, we pray as we declare this morning and this afternoon, may your grace and your protection continue to be upon him. May you overcome every plans of enemy upon his life in the mighty name of Jesus. As you are going to preach to your children, may your grace and your protection continue to be every one of us. In Jesus' mighty name we pray. Amen. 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 Thank you so much. Fire, let's hear from you, Fire. Unmute your mic. You just joined us now. Can we hear from you? Fire, are you there? I think you're having a network issue, I believe.
yo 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 yo. Oya podi yo koko. Hallelujah, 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 hallelujah. N'obi eluigwe zukọ na nụ, ka anyị echi anyị oneri o. Asị m Zion n'obodo ọma, ana m anụ ọgụnụ, weri ya gbagobe, weri ya gbagobe, weri ya gbagobe. Ka anyị gaa zigara ozi, ka anyị gwa ha na chi anyị dị mma. Ka anyị gaa zigara ozi, ozi ọma. Chi anyị dị mma. Zigara, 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 zigara. Ozi ọma. Lele ha na leta. Sọlọ ha na asụsụ. Oke mmụọ dị mma. Mmụọ dịrị mma, akụ dị eluigwe. Ọsọ ọfịkwa ozi ọma. Zigara ha. Ọya chi anyị dị mma. Ọ dị mma, ọ dị mma, ọ dị, ọ dị, ọ dị, ọ dị mma, ọ dị mma, ọ dị mma, ọ dị mma, ọ mara mma, ọ maka, ọ maka, ọ maka, ọ maka, ọ maka, ọ dị mma, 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 isi na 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 ọ dị mma, nwa o nyere gị, ego o nyere gị, ugbo o nyere gị, isi o nyere gị, ya o nyere gị, ihe niile a, isi na ọ dị mma, ọ dị mma, chi ọ dị mma, chi ọ dị mma, chi ọ dị mma, chi ọ dị mma, ọ dị mma, ọ mara mma, ọ dị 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 mma, ihe niile o jiri gọzie gị, o jiri gọzie gị, ọ na-enye, ọ na-enye, ego na-enye, visa, connection, open door, healing, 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 revival, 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 double connect, double connect, double connect, all the ma, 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 hey! Iyo, iyo, oh, oh, superido. All right. Exodus, let's hear from you before God of Wonders that I have joined us. Let's hear from you, Exodus. It's all right. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Ancient of Days. Power belongs to you. All belongs to you. Heaven and the earth. All power belongs to you. Power belongs to Jehovah, and all belongs to him. Hey, heaven and the earth. All power belongs to him. Ikedi nelu. Ikedi nala. Ikedi n'ebe niile. Na nke Jizọs karịrị ba. Ike dị n'elu. Ike dị n'ala. Ike dị n'ebe niile. Na nke Chineke karịrị ha. Ọ dịghị onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ. Papa, ọ dịghị onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ. Asị m naanị Jizọs n'iru Jehova, naanị Jizọs n'azụ anyị o. Naanị ya na-egboro anyị mkpa niile, ọ dịghị onye ọzọ. Papa, naanị Jizọs n'iru, naanị ya na-azụ anyị o. Naanị ya na-egboro mkpa niile, ọ
Ekpere gwọrọ n'ime Chineke, ekpere gwọrọ. It's a prayer and the declaration from us in the Carlo PM Sam Ekpa, COS Orabueze, December 7th, 2025, the year of people Kabiama. Though we walk in the midst of trouble, he will revive us. Though we walk in the midst of troubles, just like Mazina Nicalo, Mazina Nicalo is representing us. PM Sam Ekpa is representing us. Dr. Ngozi Orabueze and all the genuine cabinet members, they are representing us. Mazikai and all the medias, they are representing Biafrans. And the citizens of Biafrans, they are representing us. It's the movement of the people, by the people, and for the people. Whenever we're talking about Mazina and Carlo, we're talking about ourselves. Talking about PM Sam Ekpa, we're talking about ourselves. Talking about Dr. Ngozi Orabueze, we're talking about ourselves. Because this is the United States of Biafra, the citizens of the United States of Biafra, lovers of freedom. This prayer, I find and make it today. We are rendering this prayer in the name of Chukwu Kabiam. Though we walk in the midst of trouble, God will revive us. God will stretch out your mighty hands against the wrath of our enemies. God's right hands, he will save us. The Lord will perfect that which concerneth us. Will perfect that concerns Mazina Nicalo. Will perfect that concerneth us to we, the citizens of Biafra. The Lord will perfect that in the name of Jesus. Your mercy, O Lord, endures forever. Say, do not forsake the works of your hands. Psalms chapter 138, verse 7 to 8. He said, this new month, we find Batrani the month of December. You are making some declaration. No matter the gangs up or the evil imaginations of the wicked against us, and against our leader Mazina Nicalo, against our leader PM Sam Ekpa, against our leader Dr. Ngozi Orabueze and all the new cabinet members, against every citizen of Biafra, against every family, against our communities, against all the 40 states of the United States of Biafra. We are going to be rest assured that the Lord will protect us from the angry plans and save us by his righteous right hand, that we will also lead you on our streams of refreshing, where the Lord will work out his plans for our life in the mighty name of Chukwu Kabiama. He said, rejoice exceedingly for his faithful love over our family endures forevermore, and the upright in heart shall see the glory of God. Now, thou crownest our year with goodness. God will crown our year, this year. I will crown our year, United States of Biafra, even though that many people are saying that why are we celebrating? Why are we declaring? Why are we celebrating our 1 year anniversary? We are not supposed to be celebrating our 1 year anniversary. That Mazina Nicalo is in Sokoto, PM Sam Ekpa is in prison in Finland. Why are you people celebrating 1 year anniversary? Supposed not to mark your 1 year anniversary, because they want us to stop. They want us to stop talking about our freedom. They want our hands to be folded so that they will not be issue. But Biafra has been redeclared, that all the God declared. And we must continue to defend the declaration. That which Mazina Nicalo seeks for, that which PM Sam Ekpa seeks for, has been gotten. Those people don't dance in the hand, Mazina Nicalo Kopota, before hand continue. Here in the amazing Raketa. Those people are saying, I PM Sam Ekpa or PM Kahatros, and I trust Dr. Ngozi Orabueze. Here in the amazing Raketa. The IPOB Nigeria said that no one whenever hand on the ground, until Mazina Nicalo Pota is on the ground, where Pota. Here in the amazing Raketa now. But to whom if Genubia France that are moving forward, because when the Biafran spirit leads you, it makes you to move. As we move gradually to the end of this year, be rest assured that the Lord remains our protector. He will always defend us against all conspiracies of the wicked ones, and also he will shield us
from the arrows of the enemies. God will walk through the remaining days of our year and scatter and it will remain every remaining days of our year unshattered, and our life will stay secured by the blood of the Yeshua Yamashak. Our life will continue to shine like the sun by the day and become bright like the moon at the night. No evil hand will cover our glory. And thwart every destiny, right? Because the sun and the moon can never be stopped from shining. Yes, sir. If they cannot stop the moon from shining, when I get stop anyone from it shining. That's true. That's true. They're not going to stop Mazen Nandekalo. They're not going to stop PM Samnepa. They're not going to stop United States of Biafra. They're not going to stop our DPM for the good job they are doing. They're not going to stop what the medias are doing, serving under United States of Biafra, because we have seen the light. And nobody's going to take away that light away from us. Unless you will not allow and then I go come. Arise and shine, for our lights have come. For the glory of the Lord will be seen upon us. The darkness has covered the earth, and the gross darkness the people. But to amana Chineke na ga-abụba n'ebe anyị wa nọ, onye kwechi ya ekwere. Yes, sir. Chineke na ji okwu ọnụ wee ka ụwa. We say, let there be light in the midst of darkness, and there was light. And the same power, so no kere anyị n'oyiyi ya, that na anyị ga-ejikwa okwu ọnụ anya, otu o si wee jiri okwu ọnụ ka ụwa, anyị ga-eji this our mouth. We are going to use this our mouth to create our own world in this world, even in Biafra land. That's why we are using our mouth rightly. That's why we are using our mouth to confess positive things about our government, confessing positive things about our leaders, confessing positive things among ourselves. Because in this life, there is there is life and death in our tongue. When you use your own wrongly, when you are not for job, if you use your own rightly, you're not for your life will be fulfilled. The purpose of the existence and the good hand of the Lord shall lead us safely to the stream of refreshing in the mighty name of Chukwu Kabiama. He said, fear not, for I am with thee. And when you don't have to among us, because the spirit of fear will torment. So every spirit of fear in our life, let it disappear in the mighty name of Jesus. He said, be not be dismayed, for I am your God. I am the owner of heaven and earth. Only the power to kill, to destroy, and to kill the body, destroy the body, and destroy the soul. We are not afraid of the created, but we are only afraid of the creator. So be not be dismayed. He said, I will strengthen you. So when you're the weak among us, may you receive strength today. He said, I will uphold you with my righteous hand. He said, as you arise daily to call upon the name of Chukwu Kabiama, be rest assured that no fear or discouragement will overwhelm you. For the Lord remaineth your help and strength. He will not only remember you, but he will wrap his loving arms around us and care for us and your house and our household, and for he is our sufficiency. Child, wonderful. This season and beyond, he will arise on our behalf as the Lord of heaven armies to remove every obstacle standing in our way of success by responding speedily to all our requests and strengthening our hands. And he will also turn seemingly impossible situations into possibilities. Wonderful. And he will lead us to our stream. Refresh without any hesitation in the mighty name of Chukwu Kabiama. Keep basking in the euphoria of his love and protection. For the upright in heart shall see the glory of God. May we enjoy our weekend as the prayer continue. Chukwu Kabiama continue to proceed with us. Now, Chukwu Kabiama, he said. Amen. He said. All right. Thank you so much, my brother. God bless you. Dear friend Exodus. God of wonders. Nice to hear you from you. Nice to have you again. Open your mic.
Unmute yourself, my brother. Let's hear from you. God of wonders. Blessed Sunday. Blessed Sunday to you, Kai. The same to you. The Biafra same to you. You're Exodus welcome. and everybody here. And blessed Thank Sunday to you. every Biafra. God bless you. I'm very sorry. I always busy some Sundays like that. So if you don't I see know me, know that. that gay. I understand. The I Lord will help understand. us. We are Amen. making progress, and I want to encourage every one of us that we should not discourage or give up because of what is going on. God know how to work things in a way we will not understand. The Bible says, "Your ways are not my ways." He said, my ways are higher than your ways." We may thought that we want to go this way, this thing should have happened. God have a different way of working things out for his own people. So, and he work it in his own will, not in the will of man. And that's why you see our Lord Jesus Christ, he didn't submit to his own will. He said, "Father, not my will, but your will be done." So for the fact that our leader is in Sokoto now, it doesn't mean that the life sentence case the judge gave to him is going to remain like that. It's going to be valid forever. No, God know how to bring him out. God know how to remove him. Sometimes I usually tell people that God work miracles when you have exhausted your own power. It's like when you have get to a limit of no more strength, no more way for you to go forward, or in fact you have exhausted your own power. You are gone beyond your strength. It is where God come in. So if we are still hoping that Nigeria will bring Mazi Kanu out, or the president will give him a political kind of whatsoever and bring him out, we may just deceive ourselves. But when things happen like that and God begin to work, it become a miracle, because this one people will not believe that it's man anymore. So God now come into it. So when people have lost their hope, when people have thought that that is the final, it is then the power of God come to play. So, and we still believe that God is at work. So Biafrans, be not discouraged or give up. So we know where we are going. And already we thank God that by the grace of God, God has given us a nation and we are moving forward. So we shouldn't allow that to discourage us or to cast. God sustain these our leaders, Mazi Kanu and our prime minister Sam Ekpa. Know how to sustain them, know how to come out, they will come with fire, they will come with miracle. You know, I've been listening to some prophecies that they said, especially our prime minister, he will be coming like a dragon. So you understand that kind of a thing. So sometimes when things are not happening like this, they may not be refined. You know the kind of courage that we used to come out from that place. You know what will happen. This Mandela, the ex-president of South Africa, he was sentenced to prison, and for how many years he came out and things work. So let not worry, and the Lord will continue to help us as we pray. Our prayer is being answered, and God will continue to answer our prayers in Jesus' name. And God will not forsake his people. God will not Amen. forsake Biafra in the Amen. name of Jesus. So I Amen. want to encourage everyone and all our media. Biafra Exodus, you are welcome, sir. God will bless you. And Kai, for your good work. You people are not God giving up. bless you. God bless I you. for the spirit of Biafran that you people carried. Carry it on. Carry it on. You see, let me tell you, it's few people that always make histories. You see, I know many people, they must have weakened, they must have given up, even if it's as if they have not come out to begin to react. But in their heart, probably they must have been mad because of what is going on. They must have been a kind of can this thing work again? But I want to encourage you people that have your focus, let your eyes be on the ball, and God can never fail. And when God gives a promises, he never change.
We have had the promises of Biafra for a long time and a lot of prophecies. So even the great prophet himself that the Nigeria they are trying to temper with, he has prophesied a lot of things that come to pass. So and he said Biafra will be the last miracle, which will be. So we should not discourage, we should not allow anything to discourage us. Like to help us in Jesus' name. So this afternoon we are going to pray that the power of God will sustain our leaders. And you see, when the judge was reading the case, he said they should have given him, they should have sentenced him to life in death or whatsoever they call it. But he said he changed it. I know that it was not just ordinary; it was the power of God. God was at work. That their evil plan will not stand. So let's begin to bless the name of the Lord and worship the Lord because it's working for us, because it's working for Biafra. Let us open our mouth as we bless the name of the Lord. Let's bless Him. Let's thank Him. Let's worship Him. Father, we thank you, Can you Lord. hear me? We give you all the praise, Lord. Thank you for your love. Thank Let us bless you, your holy Ancient of name. Days. Thank you, I Lord, am the We we thank give Elohim, you you for the what praise. you Prophet have and done. Messiah. Let's honor We Him. thank We you for thank you grace for and you are peace. good. For We thank you blessing us for to dwell in the land everything. of the Our living. God, We For bless your making holy our name. leaders to realize in the land Everlasting of the Father, living. King of Kings, we our God, For each appreciate you. Christian member's work, We Father, thank you you for are the God that everything. our We answers thank our you God for prayers. the never gift of Thank life. you And you for are your settled kindness. in the Thank you Thank for mighty your you name of for goodness, Jesus. everything you have for your done. love, wonderful. To you, for O the God. direction, and for Amen. everything God you Everything do that that for you us. have, Father. you There have is no done. other God. Today should not pass God that because the God There that you do for us. is no one to be Father, compared as with we you. are present this There's no hour, one to be this compared is with you. Friday. There's no We one to say be thank compared you. with you. power is Oh, When available. all our bodies full of thank mouth you, Praise is not Jesus. enough to Thank you, say Father. thank you to you. But you are better to be present this hour. let's We worship. say thank you. Receive all the Let's honor and glorify glory His in holy the name mighty name of Jesus. in the mighty name of Jesus. In Amen. Jesus' name we pray. Oh, Amen. Amen. glory, glory to the Lord. Oh, glory. Oh, glory, glory. Glory to the Lord. Hallelujah. Ah, oh, Hosanna, Hosanna, in the blessed name of Lord. Hosanna, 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 blessed be the name of the Lord. be glory to the Lord. Oh, glory, oh, glory, glory. Glory, glory to the Son. Hallelujah. Hosanna, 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 Hosanna. Blessed be the name of the Lord. Hosanna, Hosanna, Hosanna. Hosanna. Be Blessed the be name the of the Lord. Let's worship the Lord and say, God, we thank you because our leaders, they are still alive. They are yes. still alive. They are still intact. Let's worship the name of the Lord. Father, we thank you in the Father, we mighty thank you, name of Lord. Jesus. Thank In Jesus' name we you, pray. Lord. Yes, Lord. Amen. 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 We are going to pray for our leader, Mazin Nandi Kanu, that they meet that we bring it out of that place. You know, where Joseph was brought out of prisons, which was contrary to the law of Egypt. It was contrary to the law of Egypt because Joseph was a slave and his masters
accuse him wrongly. Just the way they accused him, Mazinam, because they say he has committed immorality with the wife, which was false, and they cast Joseph into prison. Normally, nobody should remember Joseph in that prison because he was a slave. He was not even a citizen. So, but God remembered Joseph and brought him out in a miraculous way. We are going to pray, Father, remember Mazin Namdekanu, the miracle of mercy that will bring him out of that. Already we are hearing a lot of testimony happening in Sokoto now. That even those prison warders, they are giving testimony about him. Some of them are resigning. We are going to pray miracle that will bring him out of that place. The Lord will perform it. Let's pray and talk to the Lord. Father, we pray in the mighty name of Jesus. Miracle of mercy that will bring our leader out of that place in the mighty name of Jesus. Miracle of mercy, Lord, miracle of mercy. Lord, miracle of mercy. God will perform it. The miracle of mercy that will bring him out. Lord, I decree miracle of mercy in the mighty name of Jesus. As you brought Joseph out of prison miraculously, Father, perform that miracle in the life of our leader. In the mighty name of Jesus. Oh Lord, miracle of mercy. We are praying God, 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 miracle of mercy. In the mighty name of Jesus. Come down, O Lord, and manifest your power. Come down, O Lord, and manifest your power. Holy Ghost, down and manifest your power. Come down, O Lord, and manifest your power. Pray and talk to the Lord. Father, in the mighty name of Jesus, miracle of mercy that will bring him out, that the whole world will be surprised. In the mighty name of Jesus, miracle of mercy, Lord. Miracle of mercy, Lord. In Jesus' name we Amen. pray. Amen. We are going to pray for our Prime Minister. I listened to your program, Kai, that Finland now, they are after everyone who talk about Biafra. I would laugh. I say, has this man gone to? Although I listened to his speech during the time of, is it not this World Leaders Congress? It was just when it was his time to give his speech. He didn't talk about anything about woman right and all. What he was talking about just economic gain. Ah, that's what he was. That's what about his speech. The recent is it all the world that UN have here they gathering where they were gathering and they are giving speech. Everybody will come, every country leader will come and give speech. So he gives speech. I listened to his speech. All what he was talking about, he was talking about geographical economic gain and all that. I was surprised. I said, truly, this man is after money, after economy. So we are going to pray that God Himself will begin to move in Finland, that the Lord will hold them to the point that they will not have option than to release our Prime Minister in the mighty name of Jesus. Let's pray and talk to the Lord. Let's pray and talk to the Lord. Father, we pray in the mighty name of Jesus. Lord, you will do that. Good Lord, in that country, in that kingdom, good Lord, we pray that your power will deliver our in the mighty name of Jesus. Deliver our prime minister in the mighty name of Jesus. Lord, deliver them. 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 In the mighty name of Jesus. Deliver our prime minister. In Jesus' name we pray. Amen. We are going to pray for the United States.
of Biafra, the Lord will fully establish this country. The country will be fully recognized. That God will fasten the recognition in the mighty name of Jesus. And Amen. I pray all those people, all those saboteurs, I don't know, where is Biafra Unite? Where is Emmanuel Remigi? Abi, how are they calling him? That was crying. But I don't know. I'm not rejoicing that they are no more online because I know anything can happen. Maybe they are going to fortify themselves so that they will come against another form. God is waiting for them. So we are going to pray as many that we still praying for to stand against the growth of this government. God will continue to keep them out, continue to silence them. Let's open our mouth as we talk to the Lord. Father, in the mighty name Father, of in the Jesus, name of I Jesus, pray Father, God in the Almighty. mighty name of You Jesus, continue to silence these any who are standing, download, who are any talking about monitoring mirror, good Lord every for this government, monitoring your not to kingdom move here forward. on earth, Continue to put silence it them. united In in the Jesus. mighty name of Jesus, Every I monitoring command mirror, you rising that to the power monitor of your the Spirit children, continue to rising silence to them. monitor your You will sons and continue to daughters, silence them. rising to You will monitor continue the to leader of silence the them. United You will States of continue God. to silence Your them. Congo, You will Lord, continue to just silence them. the church, In the mighty name of Jesus, Father, I you will silence continue to every one of silence them this them. hour In in the Amen. mighty Jesus' name of name we Jesus. pray. Amen. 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 We are going to pray for our GPN that God will help her. Amen. God will uphold her. I still Amen. keep memories. All those prophecies that we are hearing that people are struggling to poison her. Me, I'm still praying seriously about it because when prophecy sometimes is given, it may not be immediately, it may take long time. So people must, you see, even sometimes people may even have forgotten about the prophecy. So, but the enemy plan ahead. So we are still going to pray for her that God will continue to sustain her, keep her, deliver her from every danger. Wherever she go, whatsoever she take, let's pray and talk to the Lord. God will continue to rescue, guide her, secure her family. Let's pray and talk to the Lord. In the mighty name of Jesus. Lord, we pray. Father, we I cover pray people here. in the name of Father, Jesus. pray for our deeply, Father, we commit our Lord, Pastor for Congo, to Lord, we secure her, give it to you. Father, we to pray this protect her, hour. to Every protect, accusing guide finger, her wherever she go. the enemy is pointed More against her. wisdom, more Father, we pray this understanding, more hour that you inspiration. are going to give her the God will wisdom, give to her give her the courage, give more her that direct, wisdom that says God gives to more Solomon. grace Give her the wisdom that to says do you in a to way King that David. if Father, I pray this hour. the Wherever door other that or she knocks, the door shall we be find open. the Wherever family kingdom, interview, wherever God will seat give that to she her. lays in, And all our the cabinet good belong people will the possess her cabinet, in the mighty the name Lord of will help Jesus. everyone, We the Lord speak will for this secure them, Lord. the Lord will guide Because them, you say in the word the that you Lord should will continue protect to them, pray. You say family, in every in situation the that is a mighty name situation. of Jesus. Father, we pray this Lord, I hour. pray, Your daughter, protect Father, we them, O commit Lord, her into your good care. preserve them, O Lord, Protect her, protect those that she's preserve putting your with her. daughter, Protect every preserve one of her, them. preserve Protect our every children, one of preserve them. our family, Both preserve your our sons and preserve all daughters the all over cabinet the world. members, Continue to preserve their protect them. family, Continue to not protect them. to walk Continue to freedom protect them. in the cause you are Protect them. giving In to the them mighty concerning the name of freedom of Jesus the Christ. We Father, speak for continue to this empower them, Lord. continue to give them courage. Father, I pray. Lord, I pray Whatever thing that in they the need, mighty name of Jesus. whatever thing that they need, In Jesus' to pray this, name God we will pray. continue to move forward. I Amen. pray that you are going to give it to them in the Amen. mighty name of Amen. Jesus. Amen. I want you to pray this one prayer now. God bless the United States of Biafra. Just pray that prayer. Oh Lord, bless the United States of Biafra. Pray and talk to the Lord. God bless the United States of Biafra in the mighty name of Jesus. Father, bless the United States of Biafra. We pray, oh Lord, bless in the mighty name of Jesus. In Jesus' name we Amen. pray. Amen. Amen. Almighty God, we thank you so much for today. And I thank you for the privilege you are not stop this prayer and you are giving them grace to fire on. Father, I say, let your name be praised in Jesus' name. Oh Lord, I pray you continue to Amen.
In the mighty name of Jesus. We thank you, Heavenly Father, because we know your answer. In Jesus' name we pray. Thank you so much. Thank you so much. Thank you, my brother. God bless you. Thank you. We are really appreciate. Prince Godwin Eze. Let's hear from you, Prince. Unmute your mic. Thank you very much. Thank you very much. I appreciate everybody. But You're welcome. before I say my prayers, I want to tell Chineke Chukwu Kabiama. I want to tell him that Ana majagima n'ihi na ibu Chukwu ịhụnanya dị na gị. Obiọma gị juru anya ya, Papa o. Yes, sir. Iweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị. Ịbụ Alfa na Omega. Anyị niile na-asị na ị dị mma. Ana m aja gị mma, Chukwu okike, n'ihi na ịbụ Chukwu ịhụnanya dị na gị. Obiọma gị juru anya ya, odogwu, iweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị. Ịbụ Alfa na Omega. Anyị niile na-asị na ị dị mma. Chukwu okike, ụmụ Chineke ezukọwo. Anyị ezukọta n'ụmụ Chineke ezukwo. N'obi Chukwu, ụmụ Chineke ezukọ. Anyị agbakọtawo n'ụmụ Chineke ezukọwo. N'ụlọ nna. Chukwu okike abịama, thank you very much. Odogwu Enugu atugo down with Umuife. Yes, sir. And I want to greet you specially. But before I say my prayer, I want Biafrans all over the world, lovers of freedom, and those who are in spirit, to read with me Psalm 34. I am reading this psalm because God gave me the grace and mercy to see the declaration of Biafra. So I want Biafrans to help me to praise him. I think I'm coming out, Kai. Yes, you are. Yes, you are. Loud and clear. So Biafrans, I want you to help me or follow me to read Psalm 34, if you have the memory or the verse, because I'm so glad. So Chukwu Kukabiam, I want to bless your name at all times, and your praise shall continue to be in my mouth. My soul shall make her boast in the Lord. The humble shall hear, therefore, and be glad. Oh, magnify the Lord with me, Biafrans, and let us exalt his name together. Yes, Sorry for that, please. I It's sought the okay. Lord, and he heard me and delivered me from all my fears. They looked up unto him and were lightened, and their faces were not ashamed. This poor man cried, and the Lord heard him and saved him out of all his troubles. The angel of the Lord encamped round about them that fear him and delivered them. O taste and see that the Lord is good.
Blessed is the man that trusts in him. O fear the Lord, ye saints, ye Biafrans, for there is no want to them that fear him. The young lions do lack and suffer hunger, but they that seek the Lord shall not want any good thing. Come, ye Biafrans, hearken unto me, I will teach you the fear of the Lord. What a man is he that desireth life and loveth many days, that he may be good, see good. Keep thy tongue from evil, Biafrans, and thy lips from speaking guile. Depart from evil, Biafrans, and do good. Seek peace and pursue it. Ibili kambili, the eyes of the Lord are upon the righteous, and his ears are open to their cry. The face of the Lord is against them that do evil, to cut off the remembrance of them from the earth and from Biafra land. The righteous cry, and the Lord heareth, and delivered them out of all their troubles. The Lord is nigh unto them that are of broken heart, and saveth such as be of contrite spirit. Many are the afflictions of the righteous, but the Lord delivered them out of all. He keepeth all his bones, not one of them is broken. Evil shall slay the wicked, and they that hate the righteous shall be desolate. The Lord redeemed the soul of his servant, and none of them that trust in him shall be desolate. Thank you, Chukwu Kukabiama. This is the joy I want to share with my people, the children of God, Umuife Biafrans. Then I want to pray for our leader Nnamdi Kanu, and I want to tell all Biafrans, Nnamdi Kanu loved the Psalm of Psalm 70. And if anybody have been following Nnamdi Kanu, this is the prayer he always pray. And there is a prayer of deliverance from persecution. As we know that Nnamdi Kanu is facing persecution, not prosecution. That's different. He's being persecuted because of me and you. So, oh God Almighty, Chukwu Kakabiama, we want to ask you to make haste, oh God, to deliver him, Nnamdi Kanu. Make haste to help Nnamdi Kanu. Let them be ashamed and confounded that seek after his soul. Let them be turned backward and put to confusion that desires his heart. Let them be turned back for a reward of their shame to say, aha, aha, we have caught him. Let those that seek thee rejoice and be glad in thee, and let such as thy love, that salvation say continually, let God be magnified. But Nnamdi Kanu is poor and needy. Make haste unto him, O God. Thou art his help and his deliverer. O Lord, make no tarrying. Thank you, Chukwu Kukabiama. We want to thank you with asụsụ ndị Enugu, asụsụ ndị Igbo. Anyị chọrọ ikpe ekpere maka ndị nsi anyị bụ gọọmenti anyị, bụ ndị na-echịkọta this Biafra Foundation or this Biafra country mood, because we are now in country movement. We are no more in agitation. Therefore, Chukwu Okike Abiama, anyị na-ebute ndị niile nọ na gọọmenti anyị etinyeghị n'aka, karịsịa onye isi anyị bụ our COS, Chief of Staff, DPM, Dr. Ngozi Orabueze. Ike niile dị gị n'aka. Anyị na-asị ka enu na ana megide. Anyị na-asị ka ndị niile na-ene
nwaanyị ajọ ya kpuo isi. Anyị na-asị ka ụkwụ jie ndị niile na-agara nwaanyị a ije ọjọọ. Amen. Anyị na-ekpe ka aka kpọwụọ ndị niile na-ede ede ma ndị na-eye eye n'imegide our gọọmenti. Nke onye na-achịkọta ya bụ our DPM Dr. Ngozi Orabueze. Chukwu okike abịama, anyị jikwa ohere a na-echeta ụmụ Biafrans niile nọ n'agbụ, Biafran prisoners n'ebe niile ụwa satụrụ, mana obodo oyibo, mana na be anyị bi Biafra land, especially in the 40 United States of Biafra. Anyị na-ekene gị n'ihi na anyị mere ka mụ na ụmụnne m dịgide ndụ wee fụ obodo ọfụ a bụ United States of Biafra. So, What a wonderful union. Chukwu okike abịama, we appreciate you. Ana m akụrụ gị mgbịrịmgba nke ekene. Ana m asị ka ekene dịrị gị n'eke, ka ekene dịrị gị n'orie, ka ekene dịrị gị n'afọ, ka ekene dịrị gị na nkwọ. Ahịa na-anọ ụbọchị na-anọ o ji ekwu okwu. Chukwu okike abịama, onye ike niile dị n'aka. Eze a na-ekpechere ọgwụ, ọkaka agbapụta ezuru ike. Ụmụ Biafra niile all over the world, n'ebe niile ụwa sọtụrụ, na-ehune n'isi ala n'uhuruchi a site n'ebe m nọ, mana ndị nọ n'ụtụtụ, mana ndị nọ n'ehihie, na-asị ka otuto niile na nsọpụrụ niile dịrị gị, n'ihi na ị meela ya amara anyị wee dịgide ndụ wee ruo n'ụbọchị taa. Dịka anyị si kwu n'okwu akwụkwọ nsọ gị na ngọzi na-adịrị anyị wa mgbe anyị nọ n'iru Chukwu okike. I wee sị na anyị bụ ụmụ ndị a gọziri agọzi, a royal priesthood. N'ihi ya, nna nke n'igwe, anyị na-eche ụmụ Biafra niile, ma ndị na-agbasara anyị ozi ọma, ma ndị na-ekwuru anyị eziokwu, ma ndị na-aga ije, ma ndị na-eweta ego, ụzọ ọbụla onye ọbụla si eme, anyị na-echeta ha n'iru gị, na-asị jigide anyị onyenwe anyị Chukwu, jigide anyị, jigide anyị, jigide anyị onyenwe anyị Chukwu, jigide anyị n'ọsọ dị nke anyị ga-agba. Mmeri dị nke anyị ga-emeri ụwa. Chukwu ya anyị ike n'oge niile ka anyị ghara ịda. Chukwu okike abịama, this road is full of thorns and many people have fallen astray. Many people have backslided. Many people have deviated. Many people have even denied the blessing that you gave. Don't allow us to face the same shame. Don't allow us to be confused. Don't allow us to fall back. Don't allow us to disappoint you. Don't allow us to deny your grace, to deny your blessings, and to deny your mercy, which you have bestowed on us, even when we didn't merit it. Because we have provoked you. We have forgotten you, O God. Aya akpafugo dịka atụrụ na-ewere onye nche. Mana ị kwere anyị nkwa that if you are people, Biafrans, who are called by your name, Umuchukwu, Umife, will humble themselves and seek your face and turn away from thy wicked ways, that you shall hear from heaven. Hear us today, O God. Yes. And make haste to deliver us. Yes, Lord. Because we trust and we put our trust in you. Remember your promise, O God, in the scripture, Psalm 91. Psalm 91, Father, you told us
that he that dwelleth in the secret place of the Most High, which are Biafrans, shall abide under the shadow of the Almighty. And we shall say of the Lord Chukwuke, that you are our refuge, our fortress, our God, in whom we trust. And surely Yes. you shall deliver us from the snare of the floor and from the noisome pestilence, that is Nigeria. You said that you shall cover us with your feathers, and Yeah. under your wings shall we trust. And your truth shall be the shield and buckler to us. Father, we shall not be afraid because of terror or because of the arrow that fly by the day, which are being perpetrated by the Fulani jihadists. Chukwuka Biama, we thank you. We commit our souls and our body. Let our mouth speak the truth. Let our ears hear the truth. Let our hand clap for your glory. And let anywhere we are going to march with our feet be blessed. Give us one mind, one heart, and one soul, so that all the iniquity and mischief will fall away from our midst. We shall be a people of the Lord. That's the Biafra. And only you shall we worship. Chukwuka. Amen. Lead us with your mighty work and thunder. May thy righteousness continue to dwell in the midst of your people. Abba Amen. Father, Elohim Binenigwe, thank you for today. Thank you for hearing a sinner like me. Thank you for listening for a poor prayer from me. I thank you for hearing the children of the light. May all our prayers be accepted before the sight, so that we shall not sing our lost song in a strange land. Daru Chukwuke, n'ihi na ịbụ onye na-eme mma. Anyị ekene gị, anyị akpọrọ gị isi ala. In respect, in praise, and adoration, now and forevermore. You say, thank you very much. Thank you. Thank you so much. Thank you, Odogwenugu. God bless you for joining us. Finally, you are here with us today. Emalagema. Thank you. Coach Chus, are you still with us? Did you hear me? Hello? Hello? Yes, Odogwenugu. Thank you so much. Thank you. Thank you so much. Coach Chus, I think you are busy. All right.
right. We have the Divine Precious in the house. Let's hear from you. Divine Precious, you are welcome. You are welcome. Unmute your mic. Mazi, I'm here. Sorry, not try can tie the engine. Anyway, good evening, sir. Udo, you are welcome. You are welcome. Thank you, my brother. Dear friends, I greet all. I greet you all. Ndị nọ na studio, biko ana m afụtacha faces, names. So, ana m ekene onye ọbụla nọ na this gathering. Ma ndị nọ na comment section. May God bless you all. Ana m ekene Chukwu for this opportunity. O nyere anyị ka wee dịrị ndụ wee ruo n'ụbọchị nke tata wee nwee ike ị na-ekene ya na nke o mere ya na nke anyị ka na n'anya ka o mere anyị na-asị Chineke daalụ maka na ọ bụghị n'ike aka anyị ndụ anyị dị tata o nweghị onye ọ bụ ike aka because na ka ụwa si wee dị today o nweghịzi ebe adị safe mana still Chineke ka mere anyị aka na-emekwu ya till today anyị wee na-enye ya ekene maka ya wee na-ekene Chukwu maka onye mere ka ya bụ ọnọdụ bụrụ ihe bụ reality our brother Maazị Kai anyị na-ekene Chukwu n'isi gị na-ekene Chukwu n'ezinụlọ gị ụmụaka gị n'ihe niile nke ị na-eme bụ ezigbo ihe ọkachasị mbọ ị na-agba ka nnwere onwe anụnwa ka ọ bụrụ ihe bịara ọsịsọ maka na anyị mara already na anyị enwetawo ya bụ nnwere onwe kama nọọsị ka ọnọdụ anyị ọṅụ anyị wee zuo oke ọṅụ izu oke ka anyị na-ayọzi nke kịta wee na-ayọ Chineke pụrụ ime ihe niile ka ọ gaa n'iru na-egozi gị na-egozikwezi ndị niile bụ ndị so wee na-eme ka ihe njem anụnwa ka ọ bụrụ eziokwu ka ọṅụ anyị wee zuo oke ndị niile nọ na midia ndị niile na-eme nke ọbụla ma ndị na-ede ede ma ndị na-ekwu ekwu ma ndị na-eme ma nke anyị anaghị afụ ndị amaghọ mana ha na-eje ije maka ọdịmna mma nke obodo anyị anụnwa bụ Biafra wee na-asị Chineke nna ya nara ekene ma gaa n'iru na-agọziwanye ha ka mbọ niile anụnwa ha na-agba ka ihe nweta ha karịa afụfụ ha tara na njem nnwere onwe anụnwa na-ayọkwa Chukwu n'ụzọ pụrụ iche maka isi afụrụ wee kwawa okpu bụ Maazị Nnamdi Kanu bụ onye isi anyị nke nọ n'aka ndị ọjọọ bụ ndị akpọrọ obodo zoo ndị tinyere ya n'ebe ọ nọ kịta ebe dị anya mana gị bụ Chukwu Maazị orie niile gị bụ Chukwu n'ụzọ ebe niile o nweghị ihe gbara gị gharị maka na anyị ma na ịma na n'oge anụnwa na ọnọdụ anụnwa ọnụ n'oge na-eru mgbe ọ ga-adị ụta Chineke ha bụ ihe merụ na ọ bụ ọzọ ka ha si wee chee ya ka o si wee dịzi maka na asị ka ekwuo na ha achọghọ dị ndụ ya mana ọ bụghị nke mmadụ nọ nke Chukwu kwuru ga-eme maka na nke anyị ji wee bụrụ mmadụ na ọ bụ na-enewe anya nke mmadụ na ọkaghazi na ha ka emego ya ihe ha na-eme ndị ọzọ mana Chineke gị ji wee bụrụ Chukwu ịnọ na-ekpuchite nwa odibo gị a wee na-ayọ gị ka ị gakwa n'iru ebe ọbụla ọ nọ Chineke anyị fụrụ ka o si wee gbagote n'ugwu ọ bụkwara ihe ọṅụ eche na akwa anyị ga-akawanye njọ Chineke ọ ka bụkwara ihe ọṅụ wee nyere anyị na-asị gị biko ebe ọbụla ọ nọ na Chineke nchekwebe gị ka anyị na-ayọ n'isi ka ị gakwa n'iru na-egbochiri ya ajọ ihe ọbụla otu ọbụla esi wee chee ya Chukwu ka iji wee bụrụ Chukwu anyị ma na ị na-afụzi ihe niile ha na-akpa nkata ọjọọ ọbụla ha na-akpa n'isi nwa gị anụ wee kwekwene ka ọ bịa na mmezu ka ha na-akpị ya Chineke n'ụtụtụ ka ị na-emebi ya n'efife ị na-akpị ya n'efife ya na-emebi ya n'abalị ha na-akpị ya n'abalị na-emebi ya n'ụtụtụ Chukwu otu ọbụla esi wee na-ero ya bụ ajọ ihe ma ọ na-asị na nwa odibo gị anụnwa na ihe iziri ya n'ụwa ka ọ bịa mee na ọ ga-emezi ya bie Chineke ọ bụ na ọzi nọ mmasị gị Chineke na ọ bụ na ọ dị ka ihe ọbụla bụ ihe ọbụla mere na ka isi wee chọọ otu a ka anyị si ayọ ka o si wee dị maka ọ bụ na nke mmadụ Chineke ekwene ka ọ dị otu ahụ mana ọ bụ na nke gị nwa bụ Chukwu
Chineke anyị sị ka ọ dịrị anyị ụta maka ka o si wee na-aga ọ bụrụ na ọ bụghị gị nwa anyị amadị obi anyị kara iji wee dị nwee mana ọ maka na ọgụ maka anyị ji afụ rizin ihe niile na-eme ji eme maka onye ka ọ na-ajụ o ji abụọ mechie anyị afụ reason to continue to rejoice even in our pains mana iwe na-achị gị Chineke biko na nke fọkwara gị anyị emechakwana nke anyị ji wee bụrụ mmadụ maka ọnọdụ ọnọkịta o wezikwe nke anyị nwere ike imenwu karịzie ihe gị bụ Chineke na-emerụzi onwe gị ana anyị fụkwazi ka isi eme ya na-ekene gị na-asị gị gakwa n'iru na-arụkwa ya na-atinyekwa ya jara Chineke maka na anyị ma na mgbe na-adịghị anya anyị ga-efe gị n'ime mmụọ na n'eziokwu ebe a ga na-eji eziokwu wee na-efe Chukwu ọ bụghị ọzọ aghụghọ ebe a ga na-eji obi ọcha ọ bụghị ozi obi ọjọọ maka na ihe anyị fụrụ n'ụwa tata bụ amụ dị n'ọnụ iwe dị n'obi Chineke ọ ya abụghị ezigbo ihe eji wee mara ụmụ Chukwu ihe eji wee mara ụmụ Chukwu bụ ịdị ọcha n'obi dịkwarịa n'iru nọ n'obi mana ọ bụrụ na n'ọnụ ka anyị nọ na-amụsa amụ mana obi anyị jọrọ njọ ozughị oke Chineke gaghasị ayọ gị biko ka ị mee ya ka ọ bịa ka anya baa na eze bịa ka afụ ka ịfụnanya si adị ịfụnanya zuru oke ọ bụghị nke bụ fake ịfụnanya zuru oke Chineke biko na-ayọgụkwazi gị na onye our PM or Prime Minister Maazị Simon Ekpa biko anyị ma n'ezie na ọmandịrị ya izi even ma our leader Nnamdi Kanu anyị ma na onwe onye ha ọ ga-adịzi mana Chineke sị na amara gị ka ọ ga-eji wee dịrị ha izi nye ha mmụọ siri ike ha ga-eji wee nwee ya bụ obi siri ike na-aka ha obi na ihe ha bidoro na anya ahụ ga-eru n'isi na onwe ya ga-emebie Chineke gwa ha na ihe ha bidoro na ya bụ ụgbọ akwụsabe na ọka na-aga Chineke biko ebe ọbụla ha nọ na ebe ọbụla ọ nọ na bụ our PM biko kasie ya obi ma nye ya obi siri ike nye ya mmụọ ọ ga-eji nagide ihe niile nọ ganye na ọpụta anaghị na-enekwa anya na mgbe na-adịghị anya na ha na-abụ ga-apụta Chineke maka onweghị ihe ndị a mere maka ọ bụrụ na ife ga-emeri ọchịchịrị Chukwu ịma nkwe ka ihere mma anyị na ọnọdụ ha nọ n'ụbọchị tata ya bụrụ ihe ụwa ga-eji wee mụta na ikwu eziokwu kacha mma Chineke welu maka eziokwu ha welu maka ịkwụwa aka ha ọtọ welu ya bụ nnwere onwe na mmeri wee kwụọ ha ụgwọ ya ka ọ ga-abụ ha pụta ka ụwa wee mata na sọnsọ eziokwu ya na ịkwụ n'ụzọ kwụ ọtọ bụ ihe ị nwere ike iji wee meri nwa ụwa maka na ọnya ka ụzọ ha kwụ wee na-aga Chineke mee ka ha merie ụwa maka ọ bụghị agha sọnsọ anyị na ndị zu agha anyị na-anọ weta ụwa ọ bụ ọdụsọ ndị zu Chineke wee na-asị gị ka ị wee were obi ọcha ha nkwụwa aka ọtọ na eziokwu a wee nye ha ya bụ mmeri nke ga-eme ka ụwa niile wee mata na ezie n'ezie na ife achịwago ọchịchịrị wee na-ayakwazi gị n'otu aka ka anyị na-ayakwazi gị n'aka wa DPM bụ onye nke anya niile nọ n'aka ya kịta onye ọbụla ma ndị ọjọọ ma ndị ọma n'aka ya ka onye ọbụla si gị Chineke biko nke a kwa double portion anaghị ka amamihe i nyere our leader Maazị Nnamdi Kanu na Simon anyị na-asị double portion of it upon her life because na nke ikpeazụ anụnwa confusion dị too much and the persecution in fact ihe na-eme karịrị saboteurs na-emega anyị ihe na this movement si gị Chineke biko nyekwu ya amara nye ya amamihe mee ya ka anyị ime mmụọ ya that is times 10 of ihe nyere Nnamdi Kanu ma PM because na nke ikpeazụ a kịta ọ dị too much ihe ọ na-agabiga dị too much si gị Chineke mana anyị ma na ị karịrị mmadụ karịa ịnọ na mmadụ nọrọ na mmụọ si gị biko ọ bịa na mmadụ biko mejuo ya na mmadụ ọ bịa na mmụọ mejuo ya na mmụọ maka na ọ gị nwa na-eje na mmụọ na-eje na mmadụ si gị mana onye ọbụla ị na-edu onye ahụ dị na mmadụ dịrị na mmụọ si gị biko gị banye ya na mmadụ banye ya na mmụọ ka ihe ọbụla nke ọ na-eme ọbụgodị na ọ dị ka ọ na o meteghị ya ebe chekwe ka afọ na ọ gị nwa mere ya bụ ihe ka ọ hafụ iji na ike ya mee nke mmadụ kama ka ọ na-eme ya dịka nke Chukwu ka ọ ga-abụ omechi ihe niile o mere ma ebe a chere na o mego mistake ebe a ka a ga-afụgodo the miracle ebe eche na ọ ga-ada ebe a ka ọ ga-aka mmekeri ọfụma sesi gị na mgbe ọ ga-abịa ihe niile ga-emeche ka anyị furu izi na anyị ga-eji welu ka akụkọ anyị ka o wee daa ụda maka anyị mana akụkọ nwere onwe a
ụwa niile ga-akọ maka ya, a ga-agụ ya na mba niile, a ga-akụ ya akọ na mba niile. Otu anyị si na-agụ histrị ndị ọzọ, otu a ka ndị ụwa ga-eji wegụkwa nke anyị, maka na anyị ma na obodo anụnwa bụ obodo ga-eme ka ụwa dị mma. Chineke wee na-ayọ gị biko na nke ikpeazụ anụnwa ihe akwa karịrị, Chukwu biko nyekwa anyị obi, anyị nwabụ ndị ka na-ekwukwe maka ihe anụ, ka mgba niile a na-agba anyị, ka all the threat a na-threat, because ọ bụ almost ndị niile pụtara n'iru akwụkwọ n'ihe na onweghị one way or the other na-enweghị ka esi atret na ndị niile pụtara n'iru akwụkwọ, ndị mana ha wefutere ndụ ha, wefute iru ha, wefute oge ha, a na-atret na ha na-ekwu ihe ọjọọ banyere ihe a ga-eme. Mana Chineke anyị ma na gị nwa nyere anyị mmụọ ka anyị mewe ihe anụ, na ị ga-aza anyị already, na-aza anyị after all. Ndị nọcha ma na zoo ọpụ na ha na-abachakwa n'ọnụ agụ, mana ndị ịbakwa ka isi na-protect ya. Onye na-ayọ gị biko ka ị gaa n'ire na-akpụ ya aka, biko ka ịzọ ọkachasị ndị nọ n'ụlọ, ka ịzọ anyị n'aka ndị ọjọọ a na-abata na be anyị, maka na anyị ma na ha ejugo na be anyị ebe dị iche iche, ha nọzi wee na-achọ ndị ha ga-ana n'iyi. Everyday, o nwere everyday chifu na this planet Earth a na-anaghị enwe one count of buying. Anyị wee na-asị gị Chineke biko akwa n'aka gị, maka na oge ọ gbajidoro ndị Israel, ọ nweghị ngwa ọgụ ha nwere. Chineke anyị enweghị ngwa ọgụ, onye enweghị ihe, maka ka ụwa si wee dị, ọ bụghị n'ihe anụ anyị ji ka anyị esi na anyị pụtara ụwa ịnụso ụwa ọgụ, mana ọ n'ike gị ka anyị kwu wee na-asị Chineke ị ga-egosi ụwa ihe iji wee bụrụ Chukwu. Obele okwute anụ anyị ji n'aka dịka David ka anyị ga-eji wee tụgbu Goliath. Anyị enweghị ihe anyị nwere, mana okwute anụnwa dị uncommon to people, onye ka ihe eji wee mere onwe ha, sị ka ha na-abata na ana anyị ga-eno ha mmiri dị na ana anyị, ka ha na-eku ume dị na nọ na our land, ha ma nweta onwe ha, ha ga-atọ ọnụ fight to themselves, ha ga-atọ ọnụ bụrụ enemy of them. Ihe a ha chọrọ ime anyị sị ka ọ bụ back to sender. Ihe a niile ha rụrụ welu na-abata na our land ka ha mee anyị, a sị na ihe ha ga-atọ achukwu, ha ga-ana-achụkwute ha mmaji kwụrụ mmaji, ha ma ụkwụ ha ji bịa, ha ga-eji ya nachi, ha ga-eji ụkwụ a ha ji bịa na ana anyị wee nachizi, maka ọyị ahụma ebu si ka okwu nna m ndị anụ kwuru m isi nda na ọ ga-abịawazi na mmezu. Ka m na-ekwu okwu a ka nna chinya bido bịawa na mmerute n'isi ha n'otu n'otu ebe ọ bụ na ha nọ na waland, maka na ana ha abụghọ nke ha. Onwe onye anyị na-arụ nke ha. Chineke onye bịakwara na nke m dere m, onye sikọ na nke m ama ndere m, Chineke gwa ya ka ebe bere ugobere nke siri ibi ebe nkụkwa ya, maka na okukwa ya ma ọ bụ ọ pụọ na o were a na zere mmiri ndị ọzọ amara ihe. Chineke biko taa ka nsi ya ọ bụkwa mmụọ na adị nara onye ọzọ mma nya mee m nọ ihe m na-ekpe n'ekpere a, because na ụwa dị mma tata bụ na ndị ọjọọ si na the wages of sin is dying, na bụrụ oke ndị achọghị ihe ọma n'ụwa ka ụwa wee dị mma. Asị ebe ọ bụ na ha nọ na ha ma nwere terrorist in their life, ha ma mmanata ihe ha na-eme ganye na ha ncha niile ha ewere a na zere mmiri be anyị, ọ ha hafụrụ our land and go back ebe ọbụla ha sikwene were. Mana ndị ọbụla nke tụgoro ụkwụ na ana be anyị ma na eziokwu na okwu ekwuru bụ na ha ga-egbu anyị ga-egbukwa ha na emechekwa na. Mana anyị si Chineke ka anyị na-ekwu okwu a nya dị na ha ka ha si wee che, ọ bụrụ na ha lụrụ ime iri, Chineke ha mee ofu. Mana Chineke nke anyị bụ na ọ bụrụ na anyị lụrụ ime ha ofu, anyị ga-eme ha millions otu ọbụla ha si wee bata na ala, because onwe onye anyị ji nke ndị chọrọ nke anyị. Chineke ọmandịrị ha na mma, onye si na nke anyị amandịrị anyị, nke ya amandịkwa natara ya. Chineke maka na ebe ha hafụrụ na be ha wee bịa na be anyị, Chineke a na be anyị asị m mmụọ niile nọ n'ala Igbo bilie, maka na anyị amaghị onye anyị amanda. Ụwa na-atọ anyị egwu maka ihe dị na ọ bụghị dị maka na gị andọ ihe Chineke dowere anyị for protection, onye Chineke dowere anyị maka oge dị ụta. Mgbe ezi mmụọ niile dị n'ala Igbo, mmụọ niile Chineke ji arụ ọrụ, anyị akpọghị ya n'ọjọọ, anyị kpọrọ ya na mma, maka na anyị achọghị, anyị anwụghị onye anyị chọrọ ọnwụ ya. Mana ọ bụrụ na mmadụ chọrọ anyị wee bịa, Chineke ọ wezikwa akwa gị n'aka gị ka anyị hazie wee dịka otu isi wee bịa n'oge nke ụmụ Izrel. Chineke mekwa ya ọzọ, maka na ụbọchị dọrọ ụmụ Izrel, Chineke ka enwere ike imenwude editin, mana ọ gị nwajiziri aka gị wee mewezie miracle, o wee bido ihe dị ike wee mewe. Otu a ka anyị na-arịọ gị ka anya bụ ihe ịrịba ama ka o bido mewe na nna anyị, ka mgbe na-adịghị anya ka mba niile wee kwete na ọgị nwa dowere obodo a na o nweghị ihe mmadụ ọbụla ga-emenwute ka anyị bụ obodo ha fee bụ na a reality. Na-asị gị no distant time na anyị niile ga-anaba anyị,
dịka anyị na-enwere nnukwute nchekwube na in few months to come na ga-enwe a very big sign that get touch the whole world, because already it has started happening. All these country of particular concern and people of particular concern be very big here na to ndị ọjọọ, and the time na na mgbe na-adịghị anya na ga-enwe ka banye n'ime ndị ị ga-eji rụọ ọrụ a, because ọ bụghị just ikwu n'ọnụ, anyị chọrọ ka that mmụọ continue na-enye ha disturbance until ha mee the needful, because ọ bụrụ na ekwuche ya bụ okwu eme ihe mere Chineke ọma ndịkwa mma ya ka anyị ayọ gị biko ka ịbanye even ndị ka na-ekwu ebu okwu triggerwa the zeal in them, the anger, let it rise. Onye ọka na-emetụtabekwa ka okwu Chineke, let that person ka mmụọ Biafra banye n'ime that person ka ihe ya ka o bido kwuwe karịa ndị na-ekwuvu before, ka mgbe na-adịghị anya ka ihe kwesịrị ime ka emee ya, and oge na-etegwa aka ka ụwa wee dị mma. Agha a na-achọ ka ọ dọ ma dụwa Chineke chọọ ka ọ daa, ma ọ bụ na ịchọọ inwe solution, onwe ihe na-enweghị solution, and those solution a ka anyị na-ayọ ka eme ka ndị ahụ aka ha dịrị ihe ọjọọ ka a kpara ha aka ka ụwa wee dị mma. Mgbe ị na-eme nke anyị na Chineke na mbụ niile dịrị gị, aha nsọ gị ebe ebe n'aha Chukwu okike abịa ma ise. Thank you so much, Divine Precious. That is a wonderful prayer. God bless you. God bless you. Mbaragu di koswafu, mbaragu di kona prodiki ojiji n'oke mwane di mwabana chito bujurone. Chakwa n'ụzọ aka memelo galu mune bube nke di kwesa gao. Ekwesu na buja nefu, buja na ya tumo. Ebe nwere Jizọs odogwu na agụbatọ ya mgbala warọsọ. Ebubi sule na aka m dị n'elu onye na-eme abata bụ ihe na-egweme. Chaa n'ụzọ aka memerụ ga-alụ mụ na ebube nke eluigwe saga o. Onye nwanyị na-ebube
Imanelu bodogwu njeje mbamo, ima bụ onye njabike. Ịdị chọọ. Imanelu bodogwu njeje mbamo, ima bụ onye anyị alụ ọrụ. Imanelu bezoro amala ụzọmo, ima bụ mmụọ na-eri mmụọ. Imanelu bụ nnukwu onye chichi o, ima bụ Jesu nwa m. Imanelu bụ Jesu nwa David, ima mụ. Oya imamo, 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 imana. Awan imamo, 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 imana. I say imamo, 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 imana. Oya iye meno. Oya gantị. Listen. Ekwensu n'ime onye omewayo. Ime onye omewayo. Ekwensu n'ime onye omewayo. Ime onye omewa. Chudi kasi dọwa onye ga-efe gị. Chudi kasi dọwa onye ga-efe gị o. Chudi kasi dọwa onye ga-alụrụ gị ọrụ. Chudi kasi dọwa onye ga-abụ mmadụ. Chudi kasi dọwa onye ga-anụ gị. Asị m anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya. Asị m anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya. Anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya o. Ịnụ na anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya o. Ịnụ na anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya o. Asị m anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya o. Ezinụlọ m adịrọ ya o. Ezinụlọ m adịrọ ya o. Nne m adịrọ ya o. Ịma na nna m adịrọ ya o. Ụmụnne m adịrọ ya mana ndị niile siri ime adịrọ ya. Ezinụlọ adịrọ ya. Asị m anyị na-aka ya adịrọ ya o. Asị m anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya o. Asị m anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya. Enwere uge ma anyị na-ekiri Chukwu, anyị na-ekiri Chukwu, anyị na-ekiri Chukwu. Enwere uge ma anyị na-ekiri Chukwu o. Asị m enwere uge ma anyị na-ekiri Chukwu, anyị na-ekiri Chukwu, anyị na-ekiri Chukwu. Enwere uge ma anyị na-ekiri Chukwu o. Jizọs ka anyị na-ekiri Chukwu, anyị na-ekiri Chukwu, anyị na-ekiri Chukwu. Enwere uge ma anyị na-ekiri Chukwu o. O meriwo, o meriwo, o meriwo, o meriwo, o meriwo. Oya ka anyị gbara m egwu akara aka m akara. Yo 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 yo. Yo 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 yo. One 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 one. Asị m ka anyị gbara m egwu aka
ike ndị amụma ka anyị na-ayọ. Egwu na egwu na egwu na egwu na Oya your best. Let's go, let's go, let's go. Ọgụnụdụ, ọgụnụdụ, ọgụnụdụ. All right. We have come to an end of this live broadcast of this prayer program. Please make sure you subscribe in case if you have not, and like the video. We are going to draw the curtain close now. Thank you all for joining us. I have to appreciate my brother, Reverend Exodus, and Chooks 047, Coachooks 047. I appreciate you, and Divine Precious. God bless you. God bless all of you. Reverend Exodus, let me hear from you before we close. All right. Thank you so much. Thank you so much, Mazikai. Thank you so much for all you do. Thank you so much for your great sacrifice to us, dear friends. We really appreciate you. Hours of freedom, Mumife. We want to make a chineke and Elisha. We thank God for His grace and His mercy upon our life. Every Sunday, I want to encourage each and every one of us. If you're hearing the sound of our voice, please, every Sunday, please come here and come and be with us on Mazikai Report TV. So let us come and pray to God and worship Him and drop our supplications. He said we should knock and the door shall be open for us. Seek and we shall find. He is our God. We don't have any other God except Him. We can only do what we have to do and leave the rest to God. And thank God for all our prayers here. God is listening to us and is doing marvelously, answering our prayers in every angles of our assessment. He said, come. Even if you say your faith is as little as the mustard seed, you're going to use that little faith to move mountains. God is using our little prayers here to be moving mountains. And whenever we are coming here, please try and make sure you come here with hope, come here with faith. Don't come here with the spirit of unbelief. Everything that we declare here, when we believe it and when we agree on it, it shall come to pass. The power has been given unto us and the authority has been given unto us to decree things and it shall come to pass. So thank you. I want to use this opportunity to thank God for being with us here tonight, for us to render these prayers, and our prayer has been answered. He said, be still and know that I am the Lord. The Egyptians that we see today disturbing Biafrans and causing all manners of distractions and confusions, bringing blackmails or propagandas here and there, trying to bring the movement down. All of them are dead on arrival. The Egyptians that we see today, we shall see them no more. Stand still and see the salvation of God. They will Mujugo Kabiama and hope to come across always some other time. This is Biafran Exodus TV from my own sermon. Shalom to everyone. They won. Thank you so much. Thank you. Prince Godwin is back again. Thank you all. And Coach Jukes, are you still here with us? Yes. All right, let's hear from you before we end. Okay. I didn't have much to say again. You have said everything. Everything that we continue to be doing. If we continue to pray for our leaders, because this year, and I pray that Almighty God continue to protect them, even though the enemy pits that the enemy also are big for them. They are the one that dig that pit. They are the one that are going to fall inside. And I pray that the Almighty God continue to protect every one of us that is standing on the truth. Because no matter anything that person is in this world, without you standing on the truth, you will fall, no matter what. But once you are standing on the truth,
even though the next 100 years to come, that your truth must prevail. The reason why our leaders is in Nigeria today, most especially Mazin Namdekano, is in Nigeria and at the same time is in the prison that we're talking about today. The reason why they are still alive is only because they stand on that truth. And I'm urging every one of us that is hearing my voice this afternoon, if you continue to speak the truth in any situation that you find yourself, make sure you stand with the truth. And I pray that Almighty God connect to protect every one of us. Thank you, Mazika. Thank you so much. Thank you, my brother. God bless you. Divine Precious. I think Divine Precious is busy. One of those things as well. Thank you very much. Thank you, Mazikai, for all you have been doing. God bless you. And Mazi Exodus. I don't know if I am in a mama, so could choose as well. God bless you on the noche no. The phone, the dining, I can't see the names. Mana nna asị Chineke gozie unu ọkachasị ndị na almost every day unu nọ na-pay the sacrifice ọ dịrị izi ọ Chukwu ga-agọzi unu na-enyekwa unu more grace because all this grace without grace onwekwa mmadụ ga-emenwu and na-ayọkwa Chukwu sef ndị ọ dị n'obi mana ha emenwuro ọ na-enwecha some distraction anyị na-ayọ ka grace ka ha gbagotekwuo mmụọ maka ọ gbagote ịfụ na o nwere ihe ọ ga-abụ ọbịa grace ga-achị wee dị n'ahụ mmadụ you don't have any option than to do what God wants you to do. So and maka this movement I need that kind of grace wee na-asịkwazi unu ndị na-abịa na-asọpọtụ ihe a na-eme Chukwu gozikwa onye ọbụla anyị just ga-enwe ndidi because na ọ fọrọ obere ka ya bụ n'iyi ya nke bụ eziokwu bụ na Chineke nna na-arụ nnukwu ọrụ na this movement onye na-aghọta akwa ịma na onye ahụ o nwere foresight ọ nọrọ ọ da-eso n'ihe a na-eme ọfụma nke eziokwu na nsogbu dị but anyị nwere many reasons to thank God in what he's doing. Ị na-anya na ka obodo zuchi dị kịta ịfụ na ihe niile na-aga to our favor. Anybody sịkwa gị na ya amaghọ kịta na anyị nwa na eziokwu na a na-eme emejọrọ anyị ọ na o nwere onye a na-agwa ya n'ụwa kịta ma na onye ha nọ n'ụwa even na Finland ka ji awa PN ihe m ka na ọ ka nọ n'aka ndị Finland bụ na ha amaghazi o wee bụ mmadụ ịdịchacha too great mebie onwe and this kind thing result ya na-asị anya ọ ka azụ ama aka a ga-esi eme mana nke bụ eziokwu bụ na ha nwa mana ha fall go hand mana ka Chineke ga-esi wee mee ihe at last ọ ga-adị ụwa egwu asọsị nna ya onye ọbụla ka onye maka na-ekpe ekpere na-ayọ Chukwu ka uche ya mee no distant time maka nke bụ eziokwu bụ na victory nọ for us all round nke kịta ha fụchakwa ihe niile anụnwa ajọ mmụọ na ajọ mmadụ nọ na-atị ka ya ọ dịka na Chukwu ọ na-arụ Chukwu na-arụ nke anyị na-afụ ma ajọ ma na-emekwe nke ọ na-eme all those things will come at the end bụ for our own good and ga-abụ for the glory of Chukwu okike abịa so m ga-ejide ya ebe a nụasị ka unu jisikwa ike onye adakwa na mba onye dawakwa mba nya cheta na ọ bụ na anyị anaghị eme ha na onye ọbụla bido dawa ma a na-ekwuchekwa ya mana anyị ma na ọma ndịrị anyị otu ahụ. Thank you very much. God bless you all. Thank you so much. God bless you. God bless you. Praise Godwin Eze. Let's hear from you. And they were once again. I'm now with an Neku. Because I want to apologize. I'm on an group before because aqua problem all. So Kaba so the pressure now it'll take go out and I was in the mood of prayer because next time my batozo eben no the bell I will continue from that. So and then my say ka belen do also in with their spirit kachiku kakabia manoria donate in choregwa Biafrans generally ma in buy in anywhere onye ọbụla kwụwa aka ya ọtọ
let everybody, even myself, depart from evil and do good. Let us seek peace and pursue it. Yes, sir. That's all. So I want to thank you, Kai. I will just a prayer I always pray for our big brother, Biafra Exodus. And I will also pray for you today. But before that, I want to congratulate all of you in this our nation building. Because if you people did not come out to the truth, Ufodo can think that we are still agitating or we are still in saggering or propaganda or broadcasting or interview. We are now a nation, a government, and we should be addressed so. So I want to thank you people that stood and speaking truth so that we use Ezoku to build this nation. This is nation building. If anybody is here and you have not known what is nation building, subscribe and go to Biafra Exodus and hear what he's saying about building a nation. We're not building an organization. We're not building an agitation group. We're not building a meeting or union or a conference. We are building nation. And these people like Kai, Biafra Exodus, Real Biafra TV, Kelena, Ezekiel Nason, and other Biafran that speak the truth, like River Goddess, Biafra, Madame Origin, River, yes, Coachus, Triple M, okay? Triple M. And many other people, Kelena, those people that are speaking the truth. I'm telling Biafrans, go and listen to them and know how we build our nation. Live and let's live. Ebebelu ugobelu. That is the language they don't want to hear. That is democracy we practice. They don't want it. They don't want ebebelu ugobelu. They don't want it. But they have no choice because we are now in government. And that anyhow we make our government, that is how we are going to function. So we don't want to build our government on lies, on faulty sand or faulty foundation. That is why Nigeria can never, I said can never. There's nothing, even our brother Exodus said, if Angel Michael came down, he will ask, no, he cannot, he's not an angel again, because there's nothing, even God himself cannot make Nigeria work. So the best thing for us Biafrans is to depart from evil and do good. Let us seek peace and pursue it. Thank you, Kai. I want to say, Oye na-achụ ga-ada. Onye na-achụkwanụ ga-ada. He said, Enu ga-emegide, ana ga-emegide aja ana. Ọnwa na kpakpando, mmiri ozuzo, osimiri ata ụtọ nside ụta amagụ, ụmụnna, ụmụnne, ikwu na ibe ga-emegide onye ọwụna. Onye ọwụna si na ọ gaghị adịrị gị na mma. Jisie ike nwanne mmadụ, udo dịrị gị. Thank you so much. Before April, Chineke can everything. Like it's in the Chineke, I'm God can do all things, but No. God cannot support something that is not real. You understand? Kai, we can, if you want, I will come to channel. We debate that. Today is prayer. Okay, I will invite you. I will invite you. Thank you. Okay, you will tell me how God will do it. Thank you, sir. Thank you so much. Thank you. God can do all things because He is the creator of everything. We have our brother in the house, Legend. You're welcome. Thank you, Mr. Kai. Good afternoon. Good afternoon, everyone. brother. You're welcome. Yeah, everybody in the house, my greetings.
I want to thank God for another day of prayer to ask God for mercy regarding the issue of Biafra. Ekwueme, Ekwueme, you are the living God. Oh. Is there no one like you? Ekwueme, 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 Ekwueme. You are the living God. Oh. Is there no one like you? You are the living God. Oh. Is there no one like you? The one that is able to do exceedingly abundantly above all we can ask or imagine. On this 7th day of December 2025, we are gathered again to thank you, the God of gods and the Lord that is able to do all things. We thank you for the gift of life. Thank you because it pleases you that we shall be alive in the land of the living. Thank you also for preserving us. Thank you because in 1960 to 1960, 1967 to 1970, the war, the pogrom that took place, I want to thank you for what my grandfather told me. My grandfather speaks Hausa language. He said at the end of the war, that the Hausa and Yoruba soldiers, when they saw the tribe of the Igbos, they said, we thought, we felt, we concluded, because they had the assistance of Britain, America, Russia, and the rest of them. We thought that we have wiped out the Igbos entirely. Where are these coming from? This was the statement of my late grandfather. And the rest is a history, which I may not come to say here. Therefore, I bring thanksgiving, O Lord, that people like us came when the hidden, the uncircumcised, the enemies of your people concluded so far that, yes, we can now call off the war because the Igbos are finished. And Father, we thank you that even when my mother was not married, and thereafter I came. Thank you, Jehovah, that the Igbos still exist. Thank you because the issue of Biafra can never die. And thank you because in our time you bring it to a reality. Thank you for Mazen Nandekau. Thank you for giving him a strong spirit. Thank you for being with him. Thank you for Mazi Simon Ekpa. These men and others you have raised to prove to the world and to Nigeria that a true Igbo man is not cheap. A true Igbo man is not easy, cannot be bought over, is not possible. Thank you, Lord, because you have raised this man in a moment like this. And Father, we thank you also that when the jungle is silent and everybody went into oblivion, Lord, you raised a woman who said, come, we can make it. We can push further. We can strike. We can walk. We can fight.
Thank you, Jehovah. For some time, we begin to imagine if this struggle were only left in the hands of this mediocre psychopaths, deceivers, what would you have done if this Biafra was not redeclared? Father, we want to thank you for Dr. Ngozi and her cabinet. Father, we want to thank you for those who dropped out along the way, because it is a point where you are selecting those that will do the final battle. And I want to thank you also for those who are still dropping and those who will still drop, that they're strong. They will give space that the willing, the strong may occupy to drive to the end. Thank you for everything. Thank you for all the battles. Thank you for all the propaganda. Thank you, Lord, for all those that have risen in many ways, in social media, on ground, in diaspora. And thank you also for those who, by your grace, they are gradually disappearing because they have deceived men and women a lot, and those that will still disappear after now. Lord, I want to thank you because I have seen your hand in this Biafran movement. Lord, I want to thank you because you are doing according to our request and beyond our requests. Lord, I want to thank you because at this time, you are raising voices by yourself. You are raising men by yourself who are not even Igbos and have nothing to do with Igbo race or Biafra. Lord, thank you for those you are raising who are speaking from the northern part of Nigeria. Sincerely. Thank you for men and women who were not paid or bought over, but they went on their own. And what ministered today was unknown to us, but they came up from the western part of Nigeria to speak the truth. We want to thank you also for those Igbos who are saying the truth, and we want to thank you for those Igbos who are trying to cover the truth because of peanuts, a morsel of porridge. Father, we want to thank you in all these because the Bible says the good and bad work together to bring about good for those who love. And we know that all things put together will work out for the manifestation, establishment, and existence of the long-awaited Biafran state. We bless your name. Jehovah, I pray at this time that you raise angels for us round about Biafran territory. You can do it. Raise angels. Let them war against this unrepentant, heartless, blood-sucking humans in demon form. Blood-sucking demons in human form. Lord, may your angels rise against them. Because at this point, this battle is not ours. They are equipped. We are not equipped. They have the federal support. We don't have. But God, you are God that is able to fight every battle that is handed over to you. So, Heavenly Father, arise, arise, arise. Let the enemies of Biafra be scattered, enemies within and enemies without. Let them all scatter. Let them melt like rats before the fire and disappear like chaff before the wind. Let them die by their swords, die by their bullets. May their coming to Biafra end their existence. The land of Biafra can never keep them. The trees that are in Biafra will rise and become a weapon of war against these killers. Lord, we pray in the name of Jesus Christ. My Father, I pray this moment, Lord,
help and by your grace, let Biafra come so quickly. Let it come even beyond our hopes, our dreams, our expectations. Lord, at this point, we pray, oh God, you raise more voices for yourself, voices that will speak louder than the voice of Job, like louder than the voice of Stammer of UK, louder than the voice of Macron of France, louder than that of China, louder than that of Israel and the rest of them that were powers. Raise voices that will speak for Biafra. Thank you for what is happening in Congress. Thank you that in a time like this, it is beyond Nigeria to cover. It is beyond them. It is beyond their money. It is beyond their influence and affluence. It is beyond them in any way. Lord, we pray that so shall it continue till Biafra be established. Let there be voices for Mazen and the Kanu. He can never remain there. We revoke that judgment in the spirit. We revoke that judgment in the physical. Lord, we revoke the judgment of Master Simon in the spirit. We revoke it in the physical. They shall, by your grace, redeem their freedom for this final case. I pray for Dr. Orabueze. She is a human being. She is not all-knowing. She is not all-powerful. But God, in her loneliness, in her weaknesses, in her limitations, give her grace, give her strength, give her wisdom, give her, oh Lord, understanding in every area. Raise men and women, known and unknown, that will stand as like a pillar to her in times of confusion, that will help her, direct her. Jehovah, by your grace, keep directing her. The areas she's not getting it right, God, help her. The areas that she's getting it right, help her to do more than she has done. Help those volunteers on ground. We cover them by the blood of Jesus. They shall never be seized. They shall never be captured. They shall be like a wind in the haze. Lord, they shall be like a wind before these invaders and before these killers in uniform. Lord, we thank you. Mazenam Dekalo came in your name for Biafra. He has gone fight for Biafra and fought for Biafra, reading the Bible and in your name. Master Simon Ekpa, I had him said, God will use me to bring Biafra. All these men have always, Lord, fought in your name. And because they have fought in your name, Lord, I pray that in this time, you give grace to the woman that is standing and calling for this establishment of Biafra. Give her grace. The Lord, in our time, Biafra will become a reality. And Lord, like Mazen and the Kanu will always say, I gave a go for Chineke and Allah Biafra. I join him to, Lord, I join him to make that vow. Jehovah, Biafra Gabia, O Gabia Jehovah. Agabe Surundi Biafra and Dios, we shall dance like David on the street of Biafra. We shall sing the David song. We shall sing on the street of Biafra. We shall say, according to Psalm 126, when the Lord turned again the captivity of Zion, we were like them that dream. Then was our mouth filled with laughter, and our tongue with singing. Then said they among the hidden, the Lord had done great things for them. The Lord had done great things for us, whereof we are glad. Turn again our captivity, O Lord, as the streams in the south. They that sow in tears shall reap in joy. Hallelujah.
he that goeth forth and weepeth, bearing precious seed, shall doubtless come again with rejoicing, bringing his sheaves with him. In conclusion, Lord, this is our desire, that when you have turned again our captivity of Biafra, we will be like men that dream. And because we have sown in tears, a lot of blood have been sown. These tears shall turn to tears of joy at the end of the day. Thank you, Chukwu Okike Abiama, because you answer us when we call. And thank you because you have answered us again this afternoon. Thank you for your exceeding grace. Thank you for we shall move beyond where we are at this point. Father, thank you for these people that are bought over, who are trying to rubbish the efforts of these our great leaders. They shall disappear like chaff before the wind. Whatever they appear in their names, having names, multiple names and the AKA, none of them is coming with real name. AKA. Lord, they shall melt like rats before the fire. Few weeks from now, I declare, few weeks from now, whether they call themselves Brigi or whatever, CRUC, they shall all disappear like chaff before the wind. They will melt like rat before the fire. All this platform that is used to fight every good thing that is coming, fight any voice that is coming to speak for Biafra, they will disappear like chaff before the wind and melt like rats before the fire. Thank you, Chukwu Okike Abiama, because you have answered. We pray. Mafa Chukwu Okike Abiama primi fenile. Amen. Thank you so much, legend. God bless you. Thank you for joining us. We appreciate it. All right. Thank you all. Thank you for joining us. See you again. See you next Sunday. Same time, same place. God bless you and bye-bye for now. Thank you all. Ide
ewe Jehova. Iyo. Ekpa amanda. Omezi mmadụ oke mmedebe ma ọ batụla dị mma ọ na-apụ dịka ihe ojikwa ya jụ n'isi mmụọ na-apụ apụ oke mmụọ kodogbuwo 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 kodogbu nwoke eze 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 ka na-esi ọba amara mkpụrụ obi n'iji ya n'isi ndị niile dị mma na n'obi afọ ya
aga m abụ isi ala nye geze m. Aga m abụ isi ala nye gị o. Nye gị Fidel Ibala m mgbọrọgwụ na ajọ ya Chukwu, aga m abụ isi ala sị gị daalụ. Eze na aga m abụ isi ala bụkworo gị. Eji nchime mọnụ o, eji nchime anyị isi, eji Chineke nna na-eto ọnụ o, eji ya na anyị isi, ewo, eji nchime mọnụ, eyo, aha, eji nchime mọnụ, eji nchime me nganga, eji m akụ n'eluigwe na-eto ọnụ, eji ya na anyị isi, ewo, Chimre, eji kọba ọkọ, Chima abụghị ka na-etinye n'akpa, ọ bụghị ka na-adọnya na buutu, eji m Chineke nna na-edebe niile, eji m ya na anyị isi, ịnụ na o, eji m ya o, mmụọ na-eri mmụọ, agụda agụda agụda, tupu m agaruo chi m agaruo, tupu m erutela n'ọnọdụ cheche m, eji m agụ na-eche mba na-eche obodo, na-eji m ya na anyị isi, ịnụ na eji m ya o, eji m ya anyị isi n'anyị isi n'anyị isi n'anyị isi, asị m na-eji m Chineke nna na-eto ọdụ, Nwachukwu na-eji m agụ ụdọ ụdọ, onye kwere ekwe na-eji m mmụọ na-atụ egwu aba mba, eji m adịgolo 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 na-eje ebe niile, tupu m eruo n'olutena n'ọnọdụ ebe niile adị senta, ọmụma ọma na mụ na-edo nkwụ egwu ahịa eri Chukwu Ijọma o, ọgọnụ m agọnụ nne m, onye na-enekwa nwa na-enekwa nne mụrụ nwa o, ihe ri ọba mmụọ na-eri mmụọ ga-aga aga, ọdụmọkọ ndị nsọ na ọnwụ egwu ọkarịsị ọkarịsị ya, eji ya na anyị isi, eji ya na anyị isi, eji Chineke nna na-eme ọnụ, eji ya na anyị ewo, Chimle, aha aha, one, two. Odumeje odumanana, odumeje odumanana, Chukwu na-edumo, odumeje odumanana. Ọ na-edum eje apụlọ, odumuje odumuna, ihe ri ọba, ọkwa n'ụzọ n'ịba, ọkwa n'ụzọ n'ịba, ọkwa n'ụzọ n'ịba, okorobịa oyibo, ọ na-ama asụsụ niile, Chineke akara aka mmadụ were ọbara wee dee aya, ọdụmeje ọdụmala ala ọdụmeje, odumeje ọdụmala ala, odumeje ọdụmala ala, Chukwu na-edumo, eze mmụọ na-eduduma, agụda mụ na-eduduma, onye na-edumu na ọ na-eche m nche, onye na-edumu mana ọ na-eche m nche, onye na-edumi mana odumala ala, Chukwu na-edumu odumala amaghị, odumeje
Oh, nature, body, the whole war. Oh, nature, the whole war, the whole war. Oh, yeah, oh, nature, oh, nature, oh, nature, oh, nature, oh, nature, oh, nature. Hey, where to God, Jesus? Nature, nature, nature. Hey, where to God, man anymore? Nature, nature, nature. So, yeah, nature, so, yeah, nature. So, yeah, nature, so, yeah, nature. Hey! Dio! Sebam, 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 sebam. Oya, jo, oya, jo, oya, jo, oya, jo, oya, jo. Oh, ruo, oh, ruo, oh, ruo, oh, ruo. Oh, bidie, dikanye, bidie, dikanye, bidie, dikanye, bidie. Odo kwa muya, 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 muya. Agude chemba no. Oke mo ezi mama. Hey! Ane iwanyi danda. Onya ino dobi ya siri. Onya ino dobi ya. Odo kwa ino na be ya. Onya ino dobi ya. Odo kwa ino tuwe. Odo mama nkesa. Aka bele konu kego. Okunyi wobe yenuwa. Ene ijanya miri. Aka na tamu nuwa mwa. Onya ino na be ya. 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 Mwaka mwa, mwaka mwa. Yo yo yo. Hey! Onya ino na be ya. Hey! Ano be ya. Onya ino na be ya. Oh, ruo. Ayo. Onya ino na be ya. Oh, subirire. Yo. Odo kweno na be ya. Obia, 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 obia. Monsa ino na be ya. Nama ino na be ya. Nandenso. Obezi mado. Haya. Emweno we ya sirike. Onya ino na be ya. Onya ino na be ya. Onya ino na be ya. Ano no bichukwo. Ebi eri de me o. Eba na kono yo mwero we. Onye isi ga ụzọ. Ọla ga gide. Onye biga ekwukwo. Onye anyị nọ na be ya. Onye anyị nọ na be ya. Karaga. Aye. Ah, boy, are you there? Oya Zion n'obodo ọma. Yo. You know that, you know that, you know that. Ọbịa mụ na-anụ. Ana m anụ ka ọ na-ala o. Ikolo. Asị m Zion n'obodo ọma. Mbadum. Ayo. Oya kwedi yo koko. Hallelujah. N'obi eluigwe zukọ na nụ. Ka anyị echi anyị yo na-eri o. Asị m Zion n'obodo ọma. Ana m anụ. Ọgụnụ. Weri ya gbagobe. Ka anyị gaa zigara o. Ka anyị gwa ha na chi anyị dị mma. Ka anyị gaa zigara ozi ọma. Chi anyị dị mma. Zigara. Ozi ọma. Lele ha na leta. Sọlọ ha na asụsụ. Oke mmụọ dị mma. Mmụọ dịrị mma. Akụ dị eluigwe.
otu ọsọbịa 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 anya ahụ ụzọ ọ chụrụ nwa ogbenye ijiji anya onye isi ji afụ ụzọ odogwu ndị ya jide ebube yakeleri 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 oge mmụọ mmụọ ka mmadụ ike mmụọ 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 ya bara sọ gị bụ mmụọ eriana mariana boriana mana karabosana mamade Ariona mariana da banana mazoriana mariana da banana da onye ebube bịa onye chichi onye chichi onye chichi onye chichi ọbịa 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 ome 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 aya onye nwanyị na-ebube Ima bụ onye njabike ịdị chọọ ịma n'elu bụ ogwu njeje mbụ ịma bụ onye anyị ga-alụ ọrụ mmụọ na-eri mmụọ ịma na-elu bụ nnukwu onye chichi ịma bụ Jesu nwa m ịma na-elu bụ Jesu nwa David ịma ịma mụ ọya ịma mụ ịma mụ ịma mụ ịma na ekwensu n'ime onye omewayo ime onye omewayo ekwensu n'ime onye omewayo ime onye omewa chudi nkasi dọwa onye ga-efe gị chudi nkasi dọwa onye ga-efe gị chudi nkasi dọwa onye ga-alụrụ gị chudi nkasi dọwa onye ga-abụ mmadụ chudi nkasi dọwa onye ga-anụ gị asị m anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya asị m anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya ịnụ na anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya ịnụ na anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya asị m anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya ezinụlọ m adịrọ ya ezinụlọ m adịrọ ya adịrọ ya ịmana nna m adịrọ ya ụmụnne m adịrọ ịmana ndị niile siri m adịrọ ya etinye nke adịrọ ya asị m anyị na-anya adịrọ ya asị m anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya asị m anya nsọrọ ụkwụ n'aka ma adịrọ ya enweruge ma anyị na-ekiri Chukwu anyị na-ekiri Chukwu anyị na-ekiri Chukwu enweruge ma anyị na-ekiri Chukwu
anyị ga-ekiri Chukwu. Enwere ugegbe anyị ga-ekiri Chukwu. Jizọs ka anyị ga-ekiri Chukwu, anyị ga-ekiri Chukwu, anyị ga-ekiri Chukwu. Enwere ugegbe anyị ga-ekiri Chukwu. O meriwo, o meriwo, o meriwo, o meriwo, o meriwo. Onye ka anyị gbara m egwu akara aka m akara. Yo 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 yo. Yo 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 yo. One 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 one. Asị m ka anyị gbara m egwu akara aka. Egwu akara aka m. Egwu akara aka m. Ka anyị gbara m egwu akara aka m. Yo yo yo. Oh yo yo yo. Nwachukwu gbara ama n'egwu akara aka gị. Egwu akara aka m. Egwu akara aka m. Ike ndị amụma ka anyị na-ayọ, ike ndị amụma ka anyị na-ayọ.